I heard an Igbo woman calling this abirika. Abirika. Some call it ojoko. Ojoko or ojoko, I don't know. Some call it ogede. Ogede. I know Igbos have so many dialects. That is the Olonde or Olumba. My question is the what is the standard name, that is the general name of this in Igbo language? The general name, that is Igbo Izugbe. Igbo Izugbe nri a, Igbo Izugbe. Ya na-akpọ ya na Igbo Izugbe. Ọ bụ abịrịka ka ọ bụ ojoko ka ọ bụ ogede? Nke ọ bụ, denyere m ya n'ọdụ ozi, denyere m ya n'ọdụ ozi. Achọghị m ịhụ unere. Unere bụ banana n'Igbo. Unere bụ banana. Ị mara ihe a na-akpọ ihe a n'Igbo Izugbe, not Olonde, not dialect, Igbo Izugbe, standard Igbo, general Igbo, ihe na-akpọ ha general Igbo. Ngwa, denyere m ya ka anyị mụọ Igbo, ka anyị mụta Igbo.